Igbo bụ Igbo, ekele m na ọlọlọ Nneka Chimezie na-ekwu anyị na-ewetara n'ọnọdụ Igbo. Ịma a na-ekwu ihe na-eme n'ala Igbo. Ekwele m ya ọtụtụ oge that enwere somebody kwuo na ọ bụrụ na ya ama, I keep repeating it, na ndị Igbo nwere ndị a ga-egobinwu na ego ejirigo ngwa agha eji wee lụọ the civil war, ha aka wụbata n'ala Igbo. That techniques ka a na-use, and onye ọbụla bụ onye Igbo biko gee ntị n'ihe a m ga-ekwu n'ụtụtụ a, and then tụsaa ya if you can. Onye Igbo ọbụla biko, ebe ọbụla ị nọ n'ụlọ, ị nọ n'ama, ị nọ n'ụzọ ije, biko tinye n'anya na be ụnụ. Number one, agwala m ụnụ na our population n'ụlọ na-achọ ikpochapụ. Then the tactics ejiwo ndị nke nọ n'ụlọ anọ, ndị fọrọ afọ ka anyị daa na-egbu ọ aga n'obodo nwee ya ọkụ, obodo agbasịsị anya, eji nwayọọ na-anara anyị ala Igbo. Ịma na ekwuole m na anyị anọkwara nga anyị na-enwe nwere onwe rụzie oru, because this issue of anyị anọkọbeghị ọnụ tụlee ihe na-eme n'ala Igbo na-achọkwa inye nsogbu. And then mgbe m kwuru na ala Igbo awụgo crime scene, mmadụ nwụọ n'ala Igbo and eme ya investigation adadị iwegara ya police. In fact, ihe a na-aka anabata awụ ndị ori n'ala Igbo. Like enwere case m nwere ugbu a na ebe a ga kidnap my staff zuo ori na nke m wega na police atọ ya against me. So ihe m chọpụtara na awụ na ndị ori kara nwee ọnọdụ na police karịa ndị na-commit crime na-egbu mmadụ. Iwega ugodo nnọọ na enwere witnesses na egburu mmadụ, iwega ya na police, ị ga-akpachara anya ndị police emere ọ ga-ahụ. Enwere report nọ nso m kwanyere about guy ọsọ aha ya nwa mgbe nta na Njaba, and enwere voice nwoke kpọrọ ọnụ sị na ọ bịa gbagbuo nwa ya n'ụlọ ya, buru ozi ya gaa na-agba ya ọkụ. Ndị Igbo anyị ga n'ihe a na ọtụtụ n'ime anyị ndị sị ha hụrụ Maazị Nnamdi Kanu anyị na-alụtara ya ọgụ. Ụdị news a dawu news ọwụdo ihe kwesịrị ịtụ anyị ụjọ na ihe a na can happen to anybody. Agaghị ekwu ya ekwu. Obodo anya nye m na-ajụ iwu ebe a na-aga mee nwa abduct kpụrụ ya ga-agba ya ọkụ. Ha nwekwere ụmụnna, ha nwekwere village, ha nwekwere town. Mụ ama na ụmụnna a na-enwe chairman, abịa na village a na-enwekwa chairman, abịa na town enwezie PG. Because ọ ka na-agbamghara ihe na-eme n'ala Igbo, enweghị onye na-eti ya ọnụ. In fact, ịpụta ti ya ọnụ, gọọmenti nọ empower achụgharịwa gị. So nwoke anụ awụ onye abịara kpọrọ nwa ya, ama onye kpọrọ the boy ya agba obodo apụtara kwuo okwu ya nọ nso nkwa report that matter, and the man so na the case nọ na state CID. Amaghị m enwere mere nwa mgbe nta ahụ arrest ka o wee mebe ya arrest. Then enwere ihe m hụrụ na-efegharị n'ihu akwụkwọ, ihe adịkwa ka n'Imo steeti ka o mere, ebe a gara agbagbuo mmadụ ole na ole. Ọ na nwetenwu ihe a, enwere m ike ịga ya bụ ihe nwetenwu ohere, enwere m ike ịga mee ya investigate. Nwetenwu ohere, enwere m ike ịga mee investigate ya bụ ihe. Etiri m ihe a, achọrọ m iji unu dat na amaghị m otu ihe a chiri pụzie from here now, you know. So ndị a na-agbagburu, ndị a na-aga gbagbuo, ka m na-ajụnụ kedu ndị ihe a na-ehụrụ aga gbagbuo ndị a agaghị eme investigate. Ọ ihe na-eme about, I think ihe awa about, echekwenu m datin ihe a ka m gosi unu datin, amaghị m otu o shiziri pụọ. Nke mere mistake, onye nwa ka m tiri n'ebe a mere mistake, chiri another one. Why is it not showing here? You know. So I wanted to show here almost 8 people ka agbaburu ihe aha. Achọrọ m igosi ya here ebe a na-enye the report. Otu eji gbagbu ndị a na, ị gaghị anụ olu ụmụnna, ị gaghị anụ olu village, ị gaghị anụ olu town, ị gaghị anụ olu gọọmenti. Ịma amaghị m ma ndị gọvanọ South East, our leaders, ndị reps anyị, ndị National Assembly anyị, amaghị m ihe ha na-eme, amaghị m otu ha tiji wee gbachizie nkịtị ara na-eme n'ala Igbo, agbachi nkịtị. And then ụmụnne anyị ndị na-akpọwa IPOB na ESN, ndị dị ka anyị bụ ndị na-eme that argument. Kedu ihe o ji wụrụ
ndị Fulani mee ihe ọ na-adị silent, ndị amị mee ihe ọ na-adị silent, ịnwa anwa chi ya ọnụ na ọwa imezi na eze agụghị aka ndị amị sị ha na-achị ESN. na ndị ajụkatala m, ọ bụrụ na ndị ESN nọ n'obodo na-echekwa obodo so na ha adị ha mma, kedu ihe a na-achụgharịrị ha afọ dị na agaghị esi a na-achị ESN agbawa obodo ọkụ? Biko ndị Igbo, ọrụ ole amazi aghọtazikwa m ihe na-eme eme. Ọ dịkwa m ka ọwụ ihe a na-eme m. My business now n'Enugwu, nna ha etili ya nọ under serious attack by Ministry of Housing. Under serious attack by Ministry of Housing. Me na ha nọ into partnership. Then edele m akwụkwọ to governor because enwere otu m ji nweta intel na the orders from government. Ebido m nwe attack even before m got to ndị me na ndị ihe a enwewe merge. Mana attack anyị bido mee experience mgbe m bido report ihe na-eme n'ụlọ late 2023 to early 2024. So m na-ajị maka ime attack businesses ndị mmadụ ka anyị jizi gbachi nkịtị, you know, maka na ọ gwụla m ike ju m anya ihe na-eme n'ala Igbo, na ihe eji ga kpọta Nnamdi Kanu in the first place bụ ịnara ya ala Igbo. And from all indication, otu Nnamdi Kanu wụ IPOB o jishizi ike nyanwa na onwe ya ajizi aka ya na-edivide otu ya, and ịchọ ka iweta ọnụ ebe Nnamdi Kanu nọ ka emekwe na address his own end, because for me so otu wụ otu ihe a na-eme ugbu a na asosire ndị gara dị nwụrụ ahụ ndị Igbo ugbu a na ụkwa dis IPOB Nnamdi Kanu nọ n'ime nga ha enwerego ete na nga. So ana m ajụ ndị Igbo ọ bụdo na anyị rally round ndị IPOB, then ndị a na-anya ekewasịrị ma ndị 100 men ma ndị ọsọkwa na ọsọ ya ele ebumnuche ha chee na ha na-enye aka, maka ịgakwa na social media ọgụ ka ha na-alụ. Then enwere ihe ọzọ m chọrọ ikwu na ọ dịkwa ka ihe ahụ somebody kwuru na ewere ego atọ ịga nsogbu n'etiti ha, ọ dịkwa m ka ihe ahụ ọ dị on wee na-akpa alụkwa attention anyị nwa bụ ndị Igbo. Ọ dịkwara na mgbe onye ọbụla ga-ahapụgodo ịchụ ego maka na onye dịkwa ndụ na-achụ ego, ka etigwe na ọnụ n'ihe na-eme n'ala Igbo. Onye ọbụla ti iwe ọnụ n'ihe na-eme n'ala Igbo, a ga-anụ akwa ya ala Igbo, a ga-anụ akwa ya ala Igbo, a ga-anụ akwa na ya ala Igbo. Ọkwa ka ọha m n'ọnụ ọ nụrụ ya ka ara ibe.